Jizọs riri ugwu n'ogige ahụ dị jụụ, okwu njem ya gosiri obi ya dị arọ. Ịhụnanya na ekpere bujere ya ebe ahụ, n'ogige ahụ nanị ya pụrụ ije. Gethsemane, Jizọs hụrụ m n'anya, o were ndụ ya nye n'aka ọnwụ na Gethsemane. Mgbe ọ nọ na nwute n'ihi mmehie nke ụwa, ihe mgbu nke mmadụ kwesịrị ịhụ. Mgbe ndị enyi ya na-ehi ụra, o kpebiri n'onwe ya imezu nkwa nzọpụta nke mmadụ. Gethsemane, Jizọs hụrụ m n'anya, o were ndụ ya nye n'aka ọnwụ na Gethsemane. Ihe kacha dị ike mmadụ pụrụ ime, ahụhụ kacha ike mmadụ pụrụ ịhụ, agha kacha dị ukwu mmadụ pụrụ imeri, nke ka Jizọs mere. Agha ahụ ka Jizọs meriri. Gethsemane, Jizọs hụrụ m n'anya, o wenye m onyinye pụrụ iche na Gethsemane. Gethsemane, Jizọs hụrụ m n'anya, o wenye m onyinye pụrụ iche site na Gethsemane.